Daru onye ahụ. Ezigbo onye ala. Ezigbo onye ala. Onye ala. Mba, onwe ebe eji eme. Ọwụ mmadụ. Daru nnukwu onye ahụ. Ọwụ mmadụ. Onye ala. Isi adọ mma. Ọwụ mmadụ. Yes. Yes, Ọ bụ. ọwụ mmadụ. Ọwụ mmadụ ala ise mma. Ọnwụ ike ọbụla anyị nọ n'ụwa, anyị na-agụ n'ụwa. Otu a ka ọ dị. Ọ bụ. Omegana. Omegana. Yes, o. Odogwu. Ibeto. Odogwu. Ibeto. Odogwu. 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 Omegana. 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 Live, live. Omegana. Live, live, live. Were eziokwu, were eziokwu. Live, live, live. Were eziokwu. Live, live, live. Were eziokwu. Live, live. Were eziokwu. Ike bụ. Ọ live. Omegana. Omegana. Ọ kwuru ka hapụ iwu na na tigbu ibe eto ka eji akọ emenele eje Amerịka eje ada na plane eje n'ụlọ ọgwụ eme sọjiri egbuwa isi akpachie isi ọba tụma. Anyhow you want to see me, see me, because I survived Ibeto. Ọ maka na ala tigburu Ibeto ọnya ka eji omefe esi ekwu na ọgwụrụ ịhọziwo odogwu iwuzi mkpala iwuzi ekpo egwu ị na-agba kịta wee egwu ije nwaanyị si egwu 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 ma agba ọfụma egwu ma agba ọfụma na-agbazi egwu inwezi conscience. How do you feel? Ikpe ya nwe m na-emepe ifo most times, most times ife kpatara ya na nna adị just chọọ ọfọ jucha ya mma mma nke ya mere ọdịdị ka ọ ya adụ ma enu ma ana ma mmụọ ma mmadụ apụta gbara m aka ebe n'ahọ gara aga ome ka nna ha akwanyere mgbu gbawa okwu gwakwa gị okwu gwakwa gị okwu ịnụ ha mpụta na public kwue from ime Nnewi kwuo nke ahụ gara aga mechaa agbaghịpụta n'ahụ nka mba ahụ na-abụghị aga ka m ụzọ okwu na public na m gwara na ọdụdụ mma na ihe yi white ọ bụrụ sọ akwụkwọ ndị onye arụ ana nọ ibe na-ekwu ma I'm a very good ama ka esi use scale ya mbịa na-eyuzu scale na-agbakọ na-ewepụ uru afa ụba ndị be anyị sịrị polisi Dubai ọ uru afa ụba ya na ugwu ndị ilo ji akwanyere anyị ọ kwanyere ka na-etegasị okwu niile ahụ mmanụ ma oge gobeghị na asa ndị ka na-etele mmanụ ka ejiri nwayọọ kịta ka mana ewu na arụrụ a ekwubili ya nwa nche na just na asịrị ma ọ bụ nke mmadụ ji wee bụrụ mmadụ imekata ife ọma imekwa erukwa ofe arụrụ ala ọ bụghị onye ahụ alụ nobody is innocent of arụrụ ala, Knowingly or unknowingly. Mana nwoke m ọtọne ọtọne ka ahụ matara ọba asụkarị eze anya mmegbudu nkata wee gwa ya something worse than nkata ka I would have want to use to gwa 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 okwu ọtọne ife na-emezie ọ bụrụ ji mee odo iwu Chukwu iwu Chukwu ome ka nna ha. You don't do that. You don't own here. Etu esi enwe ebe a ga-esi nkwa ndị ọzọ ife ọwụdụ ọ na-afọdụ ya aka ụnyọ ịmakwa mgbe nne ya wee pụta ụmụazị na-apụ na-emebi mmemme mgbe ahịa wee pụta ndị ọgaranya Nnewi nwesị sọnem apụtacha kwechara gị aka nye n'aka ekpe ya ogirigidi awụrụ ugwu eze mana you don't advise a man who sees who is already seeing himself as a god. It's since 3 years. Ka m dogwa gị ife a. Look at where you are today. No na nka gị. At the time of your retirement, as far as na mmadụ na-etiri mkpu, ọwụgodo onye ohi, ọwụgodo iti gbọrịgbọ, isi ya jee ka isi chairman jee, isi onye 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 ọbụla dị loyal, isi ya wụrụ ọwụrụ. It will happen again. It can happen in your business. It can happen in your business areas. Ha apịa ha mgbe ajara. I'm speaking for ọkụ na-enye ife na Nnewi. Wee gwa nwa wee ụba niile. Ọtụone. Jee zuo ike. Ha dasị na-ewetara anyị sọsọ ife ọjọọ ka na-akọ maka gị. And I'm beginning to confirm that it gives you joy. Onye ka jikpọtara anyị bishọp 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 esighị maka ndị ekwuru ọbịa ekwuru na ndị ekwuru ọbịa na n'afọ ha godu ebe ndị ọbịa bi ha wee sị na onye ala ahụ na ekwuru ọbịa ha egbue na ha achọghị na ha nwe onye na-ajọ mmadụ ijekote na Nnewi ọsụ ife ọjọọ ka edewetara Nnewi ọgụ na ụdụ ọtụọne onye ọ na-adị loyal ọ chọfe ọ chọrọ ịwụ ịchọzi. The same thing with our teaching hospital. That's why our people are dying every day. Ị na-enwe quota, enweta ha na ide ha n'afọ ịlụ block a na-etikọ onye ọwa agụrụ akwụkwọ graduate ọgụ agụ ọdekwuona oje ebe ahụ ndị gbara na-anwụsị, ndị gbara na-anwụsị, apart from the undevelopment na Nnewi. Ọtụọne is enough. Akpọ mebere kara jesu ike esizikwa na ihe ezu maka Chukwu mmiri ọgbafe egwurugbe. Ndị gụrụ akwụkwọ nsọ anyị agụta ebe kwuru na Jizọs na-agwa ụmụazụ ya na ofu onye n'ime ha ya aghara ya nye. But the most important message there bụ na afụfụ ya adụrụ onye omelu n'oge nke ya. Eche ebe anyị ọ kwuru ka hapụ iwu na na tigbu ibe eto ka eji akọ eme n'ele eje Amerịka, eje ada na plane, eje n'ụlọ ọgwụ eme surgery, egbuwa isi, akpachie isi, ọba tụma. Anyhow you want to see me, see me, because I survived Ibeto. And like I said, ọ ebido nwee consequence, onye ọwụ na ama na anyị cheghị na-ewe ọbịa n'ebe a. I don't want to bite more than I can I will chew. But what I'm about to say now, I can chew it. Ọ ọhụ na ịma aka mana mmecha emechakwa ya omekwa ọ ụzọ ukwu na-atọ eche ebe anyị ọ confirmation ka ị ka na-eche maka oke egbe ka igwe kpọọ press conference and do the needful for me. Ịkpọkwara gị afa sef as advice ọ efukpo gị ifedo onwe fichapụ ọnụ m because ịbụ maghị ekwuzi maka eke na echesi na nke anyị okwu a na-ekwute anyị efughị ife for mentioning and still giving you open advice. Ọ maka na ala tigburu ibe eto ọnya ka eji omefe esi ekwu na ọnwụrụ ọ sị kwuo enu iyi. And let me tell you all something, eh? Emma, some people, when I was discussing my family, even to my brother Emuna, even to ụbọchị mbuniri ọfọ ọfọ agwali m na nri ụbọchị mbuniri maka my brothers, ọ kwuru mara na agwaghị nwanyị and ọ na-asị na m chọrọ ikechi anya na eziokwu bụ eziokwu. Achọghị m ịfụ ihu uru. Eche ebe anyị ma maka maka, I mean, na the video nke I have advised you now, and even when it's very light, ya ọ na nkịtị n'ime Nnewi natara nke anyị dozie Nnewi, ndị Nnewi home and abroad natan ọfịa na bie. Natanụ ka anyị dozienụ Nnewi. Natanụ ka anyị kpochanụ Nnewi. Ka ozi nke gba na-ezi ndị Nnewi niile. Nna ya obi dị ugwu, nwoke erubeghị. Nna ya obi dị ugwu, nwoke erubeghị. Ndị mmadụ nye akwụkwọ na-eke ụlọ ọnụ, mana obi unu o nwere obe big man na Nnewi ya mbata ọnọkọdị na-agosi nye mmadụ ọnọ n'ilo mkpụrụ ya kwara na-agbazi big man ah obi dị bụ. To my greatest surprise, from about 8 p.m. to at least 12:30 a.m. ka akwụwara, hey, maka ego ọ bụrụ na ka ị ga-ekwu eche ya jebe ha jebe ha jebe n'ihi na oke ndị nwere atọ ngwe as a prince rụrụ councillor rukwu obi, all these things mechaa n'ụwa ya have to separate it politically and traditionally. It shouldn't have any connection ka be anyị na-ebe mma. So obi dị ugwu, nwoke nọ be ndị ụmụ obi o wee dị mma mmadụ izu ọnụ mmadụ ite nwa na sorry. On the 12th of May, ụbọchị mụ na oke ekwe nụrụ the second to the last war was on the 12th of May. Before ụbọchị m bịara n'ime Nnewi wee dee na ọ bụghị ụbọchị agbara atụ ka ọ na-ada, ụbọchị ahụ ka nwoke dara. Eziokwu ka m ga nyawo my nyawo, eziokwu na ịkwụwa aka m ọtọ bụ my nyawo sọsọ bụ my arsenal elu and ana. 12th of May feji okwu ife akwụkwọ ka ọrụkwa nkụzi and then ndị nna m ochie mụnwa wee ikoro ọha ehi na ụmụ nri may promise to that kind of like level. I should have maintained that. At the same time, amara na achọ anwụ anwụ ọkacha na mụkwu ejike okwu ụna ya chọrọ ka m anwụzie ụna ya achọ ọya ofe ọgwụkwọrọ mekpuchi ya. On 12th of May, oke ekweghị izuru ogidi ka ewepụcha maka m ka hapụ 29th of May because ọ isi anya anya ya akwụ my birthday of ya nke ahụ nke ahụ anyị nọ na ka m paakị n'ihu be Sọnị Obi ka m bụrụ ọkụkọ ọkụkọ Igbo mmeji mere omume omenala ogidi buru korora ya block ihu moto m rituo ife ji tinwe ife ife so ife i i i i i ọ pụtachara ebe 8 esokwucha bọọlụ ma aṅụghala nne m mmegụnụ ntụ moto reverse wuru speed ụnụ ma T junction nke a jere nkwọ nke a jere St. Mary nke na ejere ama ụkọ ebe a ka ji reverse ilu fere na afuru afuru agụ ya kwụ maka ebe mana ana uru agụ mana nne ebe a ka ntụ reverse wee fesi ama ụkọ nye moto m ọkụ. About three four boys bakọrọ oge bakọị ọchụmụ mgbaba ofu n'ife ji okwu na epụtara ụtụ ọkọchụ ahụ ọsọ. Nna Ikemba ji sị, "Who that fight and run away lives to fight another day." Agwa oke ekwe ịma ya oke ekwe bụ oke ekwe o mana esi m ikoro ọha ehi n'ụmụ mgbe ma ha eti ya onye ji ọfọ Igbo ọfọ nri chiri m ikoro ọha ehi n'ụmụ mgbe oke ekwe mana ikoro sọrọ. Peter Banka, well, like I said, my next video, because I have to flash back and see why everything is planning. Everything is like happening at the same time. It has been planned in the other realm by the gods. Unu mara gallop dị na from ebe ahụ kwuru ma bumps na n'ihu Swiss Park o to Amụkọ o all the way to Edibus Junction, then turn to Edibus, all those bad roads egburu moto m olu jeep Honda truck ah the moto ike agwụ na ya onye a but ọ ganyacha ya ofu ọgba ya wee kele elu kịta na-akwụ gallop niile dị n'Edibus John Road wee ruo St. Mary oge so m tachite eze na-achụ nsị na ee. Na ihe eme na ọ ya eme na ọ bụrụ na-eme, even when o nwekwa his own bitterness, mana afụgo m efe program na ya ka dị ka dị ọnwụ dị befitting and good ka ekwe na m ga-eje je na obi gwa je nwa ogige ọgụ ha wee gbuzie m. Onweghị ọzọ. People, onyinye dị n'iche n'iche. Mgbara ọsọ ahụ gataghara St. Mary, ma bụrụ mmadụ ori na-esi na St. Mary anyị taka si akwụ gallop, moto m na-arị elu na-ada, na-arị elu na-ada, maka amago m na ife ndị agbakọrọ na moto afọ na ndị obi ahụ edebe nga ọzọ anyị na oke ekwe kpara ya na ọwụrụ mgbagbu na ọya pụtakwa ka ekwu na ọmụma chọrọ ịgbagbu ụzọ anaghị eme mgbagbu ọhọ Naijiria. Ụna ebe mbiri ọsọ beze akwa n'ili na m ochie anabike maka amago na mbata be m mmadụ mere na be m na etu ọdụ ha they will enter anywhere, mana nwata mara ebe o so ebe o so amalị ya. Ebe m biri ọsọ rube na ihe nna m ochie ahụ gate mere umesi m park moto m n'ihu ilo, meghe obere gate, baa bootu jetu eze akwanyeghị afa. That was the end before we agbazie last last war. O nwere ozi nji bịa. Onye nwe ozi, nnukwu nna anyị, bụrụ nnukwu nwanne anyị nwoke, wu Chief Dr. Cletus Mmadụbugwu Ibeto meka nne ya. Clean up your house, clean up your house, change the lock of your gate, change your gate man, swap wee oje na Port Harcourt weta nke na Port Nnewi. Ọ dị possible your main line ịmarakwa ọdụ ka mmadụ, ọdụ ka mmadụ ndị do mkpa ihe asị na new one drop, gbanyụọ nke na-agbanyụọ. I mentioned something like this last year and ndị agbara okirikiri would not even want me to pass through your street. Ma kwue n'ihu ha, onye ekwe ya ekwe nka m na-ekwu ebe onye ede na lụlụ aka, ebe onye ji mechuo afọ, obere oji na mee alụ, ma ndị ogbu mmadụ abịa sonye n'okpuru sonye na umbrella gị, asụ ha na gụwa ọgbụ, ị na-eche ha ndo. Ma PG dị enu, ma community leaders dị, ma ndị obi dị, onye ọ na na-abe. Clean up your house, clean up your house. Omekara di ịmakwa ahụ n'ido, ịmarụkwado onye iwu ọ na ọhọ policy anyị ma na nwere ka esi afụ ndị Igbo na Naịjirịa, ndị ya bụ ị na-enyetụ obere ife dị akwọ m onye ahụ enu na-aga amaghị na Dangote onye ebuzo ewu oke ọnya ka ndị alụlụ ana ga-eji gba gị okirikiri, ọnya ka ndị alụlụ ana ga-eji gị wee merụ child were ame mpụ. Ụfọdụ je chọrọ okwu ife mmadụ na ha chọrọ onye ahụ okwu, obu ụzọ kọọ ife dị ka ya na-agbaka moto gwa gị na onye ahụ kwuru maka gị ma o mere maka gị, ikwe osukọgo na onye ahụ isi. Omeka na clean up your house, clean up your house ahụ ga gbagotakwuo na you need no stress. Ife ọfụfa ka dogidere Ifeanyị dọwuwe Ifeanyị Ụba, the same people, 70% of ndị na-anọfụ na para bịa aṅụcha mpe. Omeka dadi onye a ọnwụ na ọmụ kwukwu ori fi ada nkịta ahụ green tea kpụgasị ndị ndị akpịrị champagne a ha ji echefe ha ya alụgasị. Clean up your house. Most of them na-eme alụ and all those alụ, all those mpụ, all those many fingers are accusing you, but few of us man ime ha ime ha. Clean up your house. Ịchọ ozi ndị ezigbo mmadụ, mmadụ na-abụ ma ọ ịtọ ife a dị mkpa mebi ozi from Nnewi, ozi from Utoro Uruagu ruo ebe na Nnewi ha kpọ ndị ahụ. Let them be your ears. Somebody like Oliver Nwagbara, somebody like Ngozi Okachukwu, ndị enweghị any scandal or any controversy whatsoever. Ha mmadụ na-aba azụrụ omeka nna ya, ndị ọzọ enwezi na access onye ọ na-aba echefa ya alụ onwe onye mere ife o kwesịghị ime, ọbịa bịa sị nọ maka ife a ka o ji mee na onye kparịrị asị ka ọwụ onye meta obulu aha m.